Biko ayama no tiero onye ọbụla fasting. Ụdị a na-ewuzi kịta 40 days, 70 days, 100 days. Nkụ dị na mba ga-ewere ha nni. Nke m na-agwa gị bụ mee fasting ka ike ha gị. Gịwa maka arụ gị ha ga-erite debe. Maka o were ndị na-afọ dịrie chaa chaa. Mbọsị a ga-afụzi ya bụrụ mbọsị a sị na ama nri. Otu ọnọdụ dị kịta, the highest fasting ga-abụ fasting from sin. Karijuo afọ mana emene njọ. Fasting from sin. Ọ na season a ka ị ga-eji siara ọyị gị nwaanyị ashị. Ọma mbụ njọ. Ka ebe ị nọ, site n'ime travel. Kemgbe ị ga-anata n'ịmarọ, ịmakwanụ. Ma ọyị gị nwoke, site n'ị na-ekpe ekpere n'ịnọ n'ụlọ ụka. Ọka ihe dị adị fon ka gị na ya kpọsị bababa ọgbanye fon. Ihe ọ bụla ị mere maka adịmmma gị na Chineke dị mma. Eni ya chọrọ ịbịa fụ gị mbọsị a ma nke nwoke ma nke nwaanyị. Chọta ofu ihe ka ọrịa akụkọ anaghị agwụ agwụ. Ọ na-agwụ agwụ. In fact, na nnukwu arụ bido mebe gị since last week. Ebe ị nọ kịta, ị na-agba ọbara ọnụ gị niile ju n'ọbara. Gịnị ihe ụwa na-eme? Onye na ihe ụwa na-eme ọhụ ọbara ka ọ na-agba. Ọzọ ịma kedu ụdị ọbara ọ bụ. Ma ya bụrụ na ị dịrị nsọ 40 days, not 40 years o. Lent nke arụ a ga-abụ one of our best in Jesus' name. Because it is coming with commensurate grace. Grace for it. Whatever I am today, Paul says in 1 Corinthians 15:10, it is by your grace. Remember 2 Corinthians chapter 12, verses 8 and 9. Paul says, remove the thorns in my flesh. I said, no, my grace is sufficient for you. It is even in your weakness that the power of God is demonstrated. I pray that the power of God will be demonstrated in your life in this year's Lent. Jisike n'ekpere, jisike n'ọpịpịa. Fasting abụrụ just n'iri ihe ndị 6 to 12. Fasting abụrụ iri ihe ndị 6 to 3. Fasting abụrụ sọsọ iri ihe ndị 6 to 6. O sokwe na fasting. Mana fasting nke kacha bụ na ọ bụrụ onye na-agba ashịrị, ịgbara ashịrị ọsọ, ịbụ onye okwu na ụka, imewezi ka mmadụ bụ mee ka Nwachukwu. Ịmara ihe ahụ ọ na-abụ ị na-eme na ọ na-ewute ndị gị na ha nọ, izere ya maka na ịbụzi Nwachukwu. Fasting. Ịma na ọ na-abịa ikunye n'uchichi mee midnight, ị naghị alarụ ụzọ ụla chefu. Biko bidokwe larụba ụla o. Because sleeping is a therapy that you need. N'ọkụ 3 a.m. achụnie gị, gụwa larụ ụla by 11. Ịmụzila ya nka na-abịakwa, ndị nka na ọya so. And ị kewara na nka ọya. You need rest.
I'm not him now. Because we are now having a new spirituality of, as if to say, we are doing it by ourselves. Not midnight, he mecha. It is not true. Midnight is good though. Mana draw or the quagem mana. God have a kutakola nabani, Jawu no go no toto. In the real rolla, Goike, Moisbotem miri, na you command miri steadily. Or not such a period in the marum mad. Anaboya aqua therapy. Then, entire zegon for my fasting as against Stanese. Okay, make it in a fasting again. I'm not the way. And I John Wiggin. You don't know what be henka. Guinea, I know the Wabure Bell. Oge fasting, boge da asacha arụ, asacha akwa, asacha inner wears. Nwachukwu adịghị it. Ife na asacha obi gị mee ya ka ọ dị ọcha. Anyị na Jizọs ga-anọ na mbara n'igwe. Oge ekpere na-eluzi, uwe ga na-atọ gị bere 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 bere. I were ego toothpaste, eje gote atụ na-eni inu, kpụcha ile gị sacha eze gị. Oya bụ ha ncha bụ fasting. A na-akpọ ya preparation for authentic fasting. And ọ bụrụ ị na-eme fasting, ụzụ ụtụtụ, ịma na 6 to 6, quarter to 6, ijegodi ma 2 cups of garri, ụkwasị coke, na-ebu nkọ. Onye ifo isi na anyị na-eme fasting dị anyị. Na anyị na-eme Praise the Lord. Gị na fasting na-eme? Ị na-eje n'ụlọ ọrụ ichicha plate, onye kene gị ma ntụfụrụ ya ọnụ. Anyị na-eme lent, anyị na-eme fasting. Onye na-akpọ fasting nke arụ a. Ọsọ bụ na ị na-eme fasting, sacha iru gị, tee ude, iru gị na-ashine. Ọ bụ sọ papa gị bi n'igwe, only your father who is in heaven will know you are fasting. Amen. Ịsachasị onwe gị a, kpochacha ile gị, doo onwe gị mma. Ọsọ gị sef, itie toothpick n'ọnụ ka ị na-afacha eze. Amara na owero dị ihe iri. Mana na if na ajọ mmụọ, evil spirits fast. Ndị oke dibịa, ha chọọ ịkpa ike, ha na-emekwa fasting. Ka anyị nwazi. Ọ bụ na ndị okiri, ịchọ inwe joy na this Lenten season, key into charity, hospitality. You were in the Madaka. You won't even feel you have not eaten when you are giving to others. There will be an inner joy. There will be a stimulation of inner joy. Ecstatic joy. Ị na-enwezi ọnwụ n'ime onwe gị na inyere mmadụ aka. Psalm 41 sị na ị na-eme nke a, ị na-enyere ụmụ ogbenye aka na mgbe akwa ọrịa Chukwu abịa gwọọ gị ọrịa. Ike dị n'ọgọ amaka. Ya bụ na ị na-eme fast na ọ bụla onwe gị, what we call Lenten fast. Ihe anyị kwesịrị iri, that which you could have consumed, you save it to give to other people. That is the Lenten fast. Nete ndị nọ n'ụlọ mkpọrọ prisoners. Nete ndị motherless babies, ndị nke ahụ eteka. Ya dị gị were ndị ka mma. Ị na-ekwu motherless babies home. O were ndị agbata obi gị ka mma. Charity begins. Ọ bụrụ ibu ka oke bi na
off. Chila kwa gị kacha fụ n'anya dashie mmadụ. Mee ọgọ ga-ewepụ gị ihe n'arụ. Gị nwa bụ ọgba perfume. Ofu na perfume gị were dashie somebody na-ewe body ọdọ. Ọ bụrụ na complain na ọ na-eshi ishi, dashie ya ihe dị mma. Were rafas. Ị chọta onye ị ga-adash ihe mara mma. Amen. Mee ọgọ. And iji ma ọgọ nke a zoro ezo mee ya. Inete ndị Motherless Baby so mara mma. Mana o nwere ike nwa nwaanyị ajadu bi na ya adị unu. Kemgbe di ya nwụcha, ya na ihe na ụmụ ya na-eme, chụọ na aja. Ka m gwa gị eziokwu, o nwere onye ga-achụ oke aja na Lent this year ama nwoke testimony.